Mụ Igbo ekenekwa m unu. O nwere message m nwetata for ụmụnne m ndị Ebonyi State. So biko ọ bụ na onye Ebonyi State na-anụ m tata, ọ bụ na onye Igbo anywhere ọ bụ na ị nọ, biko nye m your time ka ị ga-message a. And ka ị na-ege message a ka ị na-echiekwa the message ka ọ gaa viral, ka o meet some people dị necessary o kwesịrị meet. Because sometimes o nwere some things anyị na-ekwesịrị na give attention to, ọkacha na social media anya. Ọ bụrụ everything ọ bụla ka anyị ga na-eme ka ọ trend ya. Because o nwere some things anyị ga-eme ọ trend cha the thing eje meet some people buy equally into that idea. Before you know it, they will start working towards the idea. After yesterday night, na fuka Abakaliki and Ebonyi State na trend na Facebook. Na fuka some people na give their opinion. Okacha message nke draw my attention bụ post to nwanne nwoke na-akpọ Jeff Ezobi post na page ya. According to him, ọ na-asị, hey, ndị Ebonyi kekunu chọzi rapụzi mmụ Igbozi, ebe ndị Delta State rapụgodu ndị Igbo, ndị Rivers State na Fabrozi ndị Igbo, ka ezi ka ụmụnne m ndị Ebonyi si chọkwa ịrapụzikwa ndị Igbo. Mgbe ebe asị ka m make research ka m mara ihe kpatalụ o ji wee make such post. O wee bụ na o nwere one guy si na Ebonyi State make a post na Facebook, ọ dịka yesterday or day before yesterday. Ka ngolu na ihe the post the guy kwuru melu Jeff Ezobi ji wee react ya. Ka ngolu the message the guy say we are Ebonyi, we are Abakaliki, we are not Igbos. Ebonyi people know their own history. We have our culture and traditions. We have our language which is totally different from Igbo language. Ebonyi should be considered as a tribe. Inside Ebonyi, we have different dialects. We are good and large enough to be a tribe and stay on our own. We should not mind being tagged a minority tribe in the Nigerian project. It is not by force to be Igbos. The fact that we share boundaries with the Igbos is not enough reason for us to be tagged Igbos, especially when they hate us and refer to us as inferior. So here the message, the post this young man who post to Mechalu, some bloggers react, including Ezobi. So now, eventually put a video now. This message, this guy post labor. People gonna give you attention ke trend because somebody put a lesson in Ebonyi State aburo Igbo. Some of the person Marie Patalo juwe the message. But the bottom line of the message is this issue of discrimination and hatred on Ebonyi State people among the other states in Igbo. Yes, all the very clear that now so many people they discriminate about in the Ebonyi. Pathology madu meyo ojo asino ya na-eme konye Ebonyi. Madu zuzu ezuzu asino ya na-eme konye Ebonyi. Madu zuori asino na-eme konye Ebonyi. Madu nweko si ye nklika akwa asino na-eme konye Ebonyi. That issue adigo for a very long time. But imagine because of na people na kocha gi mo na madu na enye gi nso then is na obrozi mpage mutagi. Mobisi na obrozi na gi mo gi because of ihe ndị madu na akọ, because of one of people na akọ gi. Obrozi maka ya, all the very very wrong madu make statements na Ebonyi siro n'Igbo. From afa ndị Ebonyi na aza to their tradition, to the way fast ekpe omenala fa, to the way fast eme marriage, everything declare. Onwere ihe people ga nyoche ni ya. All the very clear that Ebonyi bụ Igbo kafabo. Even talking about the language, even other states the China and Igbo today find which their own local dialect. Fanaso. Ije na Anam na so far different from Central Igbo. Ije na Aguleri so far different from Central Igbo. Ije na a lot of other parts of Igbos. Their languages the different, their asoso, their dialect the different from the Central Igbo language anyway. But ihe language we believe Igbo abụ no na-eme ebe ọ bụ na isi wee bịa ịsụọ the Central Igbo onye ga-aghọta ihe na-asụ. That is ihe language we believe the Central Igbo. Ihe language we believe ndị Igbo. Again, ọ bụ na Igbo onye Ebonyi State na anụ mutata, i wee find onwe gị na any part of Igbo state today. Mmadụ ewe na akọ gị ọnụ wee na-akpali gị. Ọ bụ ọzọ ga-eme gị ga-eji asị na ịbụrụ onye Igbo. Ihe need ime bụ ngwa n'oge ịmakwa ihe the person na-eme na-adịrọ mma ị ga-eji akọ the person ọnụ
iweli akọkwa the person ọnụ nke ya. First thing I need to make I will eradicate this mindset of other people in na-akpali ndị Ebonyi State because anyị nwa bụ ndị Ebonyi na nwaanyị godu need godu build love on ourselves. We need to be bold enough to stand our ground anywhere we are to represent ourselves as ndị Ebonyi. Because so many people now travel to Ebonyi State today and with this mindset that Ebonyi State is not doing well, that Ebonyi State is a no man's land, that Ebonyi State is a wilderness, Ebonyi State is ebe people not powerful no ebe people nezuri mu yojo ni nocha because of the image other people paint go. So it is now our responsibility as in the Ebonyi State to change the narrative. Ebonyi State today, which are many celebrities today, those celebrities are not representing Ebonyi to the world. Ina ifuna ndị Anambra State na onye Anambra kpata ego na ọza na okwu na ya bụ onye Anambra. Onye Anambra nọ na bụrụ an influencer. Ọ ga-agwa na ya bụ onye Anambra. Onye Imo the same thing, Enugu the same thing, Abia the same thing. Mana many of ndị Ebonyi State today are not representing Ebonyi. That is why some people now after some ndị na-illegal, some ndị na-ebu wheelbarrow, some ndị na-eme ihe ọjọọ asị ndị Ebonyi. Ọfụla ka some people mata na Lozeus bụ onye Ebonyi ka ọ bụ. Ọfụla Lozeus na onwe have never for one day showcase himself no onye Ebonyi. The same thing to other Ebonyi celebrities, the same thing to other prominent members in Ebonyi today. They should start promoting themselves. They should start making it clear that na fabo ndị Ebonyi, so that ka people na afọta na Ebonyi State abụrụ sọnsọ ndị na-epuchi wheelbarrow ma ọ bụ sọnsọ ndị na-illegal abụ ndị Ebonyi anya. Because so many people na-emebe travel na abịa na afọta na-believe ihe people na-akọ. And the funny thing bụ na most of these people na-abịa na discriminate ndị Ebonyi State bụcha people na-elibe nleta anụ na-abụ. Otherwise iche ke prominent men enwecha na Igbo today. Iwachefu na afa na united themselves together. You can never see Obi Kubana na discriminate onye Ebonyi State. You can never see Atueze. You can never see prominent men which are able to discriminate anybody's Ebonyi State. Baby Oko, Bonya Ebonyi Kobu, Yana, Obi Kubana, they are living fine, they are doing fine, doing business together. And you choose Onya Ebonyi Kobu, and other celebrities are doing fine, and other prominent men are doing fine. You can never see them discriminating. Also, on Sunday, I go na pota, na pale mad no Ebonyi nka, because no young be able jail, onye may be travel, or for be things. That is why you have sometimes when you find some people they might travel out to Ebonyi State for this surprise, because the way people see a paint image of Ebonyi outside Ebonyi State, when you look at the idea on half different thing. So again, about my topic today, Ndi Ebonyi State should start uniting themselves and start promoting themselves. Because what even sometimes when Ebonyi may young more some of these people discriminate when Ebonyi. Some of them will still come back and start telling that nonya Igbo, nonya Ebonyi Igbo. Dika yesterday, one lady on Ebonyi State declared one the best medical science in Nigeria this year, 2023. Okwa the team been attending na Facebook yesterday. Yesterday now the narrative changes, no longer Nwabakeleke. And I was no Igbo girl from Ebonyi, because of no men kedimma. So it is now our responsibility to change the narrative. Akpọ gị nwa Ebonyi, accept it. Onye akpọ gị as if na ọ na-akpali gị akpali. Ịchọ ihe onye a na-eme nke na-adọkwa mma, inyekwa onye a. After checking Ebonyi State today, Ebonyi State abụrụ fọm akacha nwee high rate of crime. Ama ndị ọ bụ fọm na-eme ihe cultism today na Igbo. Anyị ma ndị ọ bụ fọm na-eme ihe ritualist today na Igbo. Anyị ma ndị ọ bụ fọm na into 419 today na Igbo. Anyị ma ndị ọ bụ fọm na into prostitution na Igbo today. I can tell you that Ebonyi State is road na top 3 among those things. Ndị na-esite n'afọ anyị Igbo today, anyị ma ndị ọ bụ. Ndị eji betrayal wee malụ, ama ndị fa ebe fasi. Ndị eji akpịlego wee malụ, anyị ebe fasi. And Ebonyi State is not even among them. So why will you be ashamed of you represent as Ebonyi State person? Why will you be ashamed? Or why will you say that you are not an Igbo because of Namadna Akpalege? And some of you, is because of this thing, this is a shame of yourself. I jogi ABC. It is very shameful of you from going to deny ABC. Some of them are working and they're illegal. Yes? Or not better mad illegal than Madi Zubori. Or not better mad ipota help on mad law lubo equal yogo than only Tiakasina and Mia court mob Sian a baby a jury. Some Sunday boy bundina made those kind of illegal equal wheelbarrow. He help mad no lubo. Man, other part of Igbo land today, some of them got prefer cargo na aguya than young which na legal. Some of them got prefer kafaje ori than families na faneji puchu wheelbarrow. So casing by the way legalize bad illegality. So that means no any lazy gala, this is bad. Man, no zuri kama.
some of an Igbo today amacha ihe fa na-emegasị today with some tribe, with some villages ga-ejegasị today ọbụna 70% of people nọ na the village today bụ fraud ka fa nọ n'ime ya into year 419 amacha ebe fa nọsị. So ịbụrụ onye Ebonyi, be proud of yourself and represent your state in any way you are. So far ndị ma na ị na-eme abụrụ ihe ọjọọ, because some of these people na-abịa na-emezi ka ọ dịzịa ka asị na somebody na-emezi legal something ọ dịzi njọ because of na ndị Ebonyi na-abịa na illegal ma na fa na-abịa help gị lụọ ọrụ ugbo gị, ịkwụọ ya ụgwọ, then ifilize na ịkazi onye mmazi nke nwa abụghị na-ezu ori, ifile na ịkazi onye mma. Ọ kwesịrị ịdị na in a same country. Ụdọ ya na gọọmenti anyị today enwere ọrụ fadobere anybody. So nwa afọ Ebonyi is because of this fa chọrọ itinye aka na crime, fa chọrọ itinye aka na 419, fa chọrọ itinye aka n'ime ritual, fa chọrọ itinye aka n'ime ihe ọjọọ, fa prefer ka fa na-alụ ka fa na illegal, prefer ka fa na-alụ ọrụ ugbo, ka fa na-eme all those other things ka better. Despite fa na-enwekwa ndị ike na-alụkwa ezigbo ọkọtachala ezigbo ego, mana some of these people bịara tọnụzi ọdịzi aka sif na onye na-elezi gala na-emezi ihe ọjọọ. Anyị ma ndị ọbụfọ na-eme ihe dibịa, eme oke ite, eme ọgwụ ego, anyị ma ebe fa nọcha, but nobody have ever used that thing to insult them. So ọ bụ na ịbụ nwa afọ Ebonyi today, onye ọbụla si any part of Igbo land nye gị insult, ịma ihe ga-agwa onye agha, because ọ bụrụ ngụ nwa kasị eme ihe ọjọọ karịa fanwa. So ịmagodikọ na ị ga-aka onye agha. And it is high time we start supporting ourselves as Ndi Ebonyi. Yes, it's time we start supporting ourselves, pushing ourselves up. Ịbụrụ nwa afọ Ebonyi na-eme ọfụma, ife onye nwanne gị na-eme ọfụma nyeli aka n'ụna kesa aga. You can check other people who face this same discrimination. They survive it through uniting themselves and fight and supporting each other. That is how they were able to survive it. And it does not change the fact that Igbo onye Igbo, kuluje enu kuluje ana, Ndi Ebonyi bụ ndị Igbo. Imagine because of na mmadụ na-enwero nke ọma, onye na-agụrụ akwụkwọ, na-speak out of ignorance, maybe because of its in deny your origin. It's not possible now. Or the very bad.